When peace like a river attendeth my way, when sorrows like sea billows roll, whatever thou hast taught me to say, it is well with my soul. It is well with my soul. It is well with my Though Satan should buffet, though trials should come, let this blessed assurance control, that Christ has regarded my helpless estate, and has shed His
n'ime ili mkpụrụ ụbọchị 3 onye si etu ahụ gọzie ili ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ ha dị n'ime ili ji wee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ, biko mee ka nwa odibo gị Catholic Dominic Jidofọ onye ebe eke nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndụkwa ka ọ nọrọ nọ ya ruo mgbe ị ga-ekulite ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ, mee ka o nwee ike iso na aṅụrị ndị nsọ gị n'ebe mere n'igwe. Ihe ndị a ka anyị na-arịọ site na Kristi onye nwe anyị. So my biggie go to me.